Igbo Indigenous Association in Brazil, when? Yeah. Igbo Indigenous Association in Brazil, when? Yeah. Igbo Indigenous Association in Brazil, Kwesuonu. I had that way. Culture I have everywhere in the world. Oh God. And I had a proud whereby I see there. Oh God. Because I have one day now Wambo. I have one day now Walo. I have one day believe in all work. I have one day Nigerians. I have one people if I believe in all work. So I'm making no money in there. Making all the day no day no do. We got the paro. The paro ndi ne don't make it for once. Chairman. I don't like it. There we when I can about one poor, I don't like it. Number one, we put our culture, all very great people. I don't make it. When I can about night the region, I can have mono. We don't know. God bless each one of us. Praise you. Oh, hey, all the war son of the soil. I am when an orgy on my orgy will home. Ask my life if you could. Can this state in or ever present? There were orgy. Only were orgy. Only a lado because I got Unobia. Una why in those Teruno. Never a general. Okay, this is an original DJ. So, can the indigenous in the Brazil never? When another state ever never take watching the hand. Igbo Indigenous Association in Brazil, Kwesuonu. State Indigenous Association na Brazil. Anya kulugo, anya jebego. Onulube Wande ya bonoso. Onulu ya wande. Ya bonoso. Wande bifeo. Wanda maka. Aziza dinuku no kwanya kulugo. Anya jebego nudo. Onulube wande ya bonoso. Anebo onulu ya wande. Ya bonoso. Wande bifeo. Onyekanya na nwanne nya saga egwa na atu ya Igbo State Indigenous Association okosisi niru kanyi naga ewo niru kanyi naga Okwa maka ifunanya nwanne fulu nwanne keji webido Igbo State Indigenous Association Ọkwụlụ gaba kwechiliyo ngezi na ba onye juju aju na ba onye aka ma na ba aka anya kwulugo anya jebego Onulube nwanne ya bonoso Onulu ya nwanne ya bonoso wande bifeo wanda maka Aziza dinuku no kwanya kwaliyo anya jebego nudo Onulube nwanne ya bonoso Anebo onulu ya nwanne ya bonoso wande bifeo wanda maka Indigenous Association na Brazil. Anya kulugo, anya jebego. Onulube nwanne ya bonoso. Onulu ya nwanne. Ya bonoso. Wande bifeo. Wanda maka. Aziza dinuku no kwanya kulugo. Anya jebego nudo. Onulube nwanne ya bonoso.
ya nwanne ọlụlụ ya nwanne ya gba n'ọsọ nwanne n'ife nwanne amaka onye kenye na nwanne ya asaga egwu na-atụ ya Imo State Indigenous Association n'oke osisi n'iru ka anyị na-aga ewo n'iru ka anyị na-aga ọkwa maka ịfụnanya nwanne fụrụ nwanne ka eji wee bido Imo State Indigenous Association ọkwụrụ gaba kwechiri ya ngezi na-aba onye jụjụ ajụ na-aba onye aka ma na-aba aka anyị akwụlụgo anyị echebego ọlụlụ be nwanne ya gba n'ọsọ ọlụlụ ya nwanne ọlụlụ ya nwanne ya gba n'ọsọ nwanne n'ife nwanne amaka azịza dị n'ukwu n'okwu anyị akwalite anyị echebego n'udo ọlụlụ be nwanne ya gba n'ọsọ nne m ọlụlụ ya nwanne ọlụlụ ya nwanne ya gba n'ọsọ nwanne n'ife nwanne amaka DK Jagogo, High Chief DI of all of money. I'm going to go in there because now you only go ahead to get unfortunate Prime Minister of Association of Imo State Indigenous in Brazil. He was to lead this moment. Very significant. All the very important. People can't use it. Igbo Metan, Mon, Gun, Wizuno, Eyawo, Abakaraka. Okay, here we are. I am forever. I am Imo State, Bina Brazil.
taa wụ 2027 anyị na-awa ji ka mmadụ niile ndị enyi anyị ikwu na ibe ndị Brazil ndị ebe dị iche iche anyị na-ekwusi anyị ga-awa ji a anyị ga-eri eriri ndụ anyị ga-eri eriri akụ ihe akụ na ụba ihe akụ ihe egbe ezinụlọ ga-ezu oke n'ọnwa ihe esi eme mmadụ ya mekwa anyị ga-erife uche anyị na-awe site n'aha ndị mbụ na ndị egede Indigenous. Okay, my dear, I want mama. Look at mother. Igbo question asị na anyị ga-eriri ji arịrị ogologo ndụ na-arụ isi ike akụ na ụba ọmụmụ aka nchawa asị na ọnwụ ike bụrụ okenye abụ na nke anyị ka anyị na-eri ya n'ala Brazil ka esi eri ya n'ala Igbo asị m na anyị ga-eri ji a ite ife niile bụ ife ọma n'ala Brazil ọ ga-adịrị anyị mma ọnụnụ nwanne ya gbọdọsọ ọnụnụ ya nwanne ya gbọdọsọ azịza dị n'ugwu n'okwenye ọgbọdọ anyị echebe on behalf of Embassy and His Excellency. Yes, they will put it in one space. In Nigeria and long life, we will see beyond, and none of us will die early in the name of Jesus. Nigerian Embassy heavily with us. So welcome, sir. All right, now we are going to every chairman of this occasion. People can each other by now. So, no about Brazil Limited. Now, one again. I don't know, like, well, why can't you? On the table, we have James Nicolaitis, Akajuko, the President, Anambra Union, Akajuko na Sewaji, Anambra Kweli, yeah. Anambra Kweli, yeah.
more. You know, I remember this. Oh God. Oh, the Allah. Oh God. The culture, the vendor, the vendor. Oh God. You know, I remember when I met me. Malam, ikai berai itu kekesi, nanti mereka ada mana. Oh, jadi gue ni pun, I got support ya. Oh God, really sih. I get team nuclear juga. Oh God. Aku tak karya maka, I want to leave. Orang kai semi. Oh God. I have to go to stay in Allah Brazil. And the culture ya, ndai orang bukan memang lagi pasal. Ama kai siwa padu. I got biar lo dia padu sekali kami ye cimari itu. Maka di bawah and I am in the number of BC. I have to speak. I go to support again. One Aslam watch here. La one Alma watch here. La Fanda number. Oh, we have to speak. Oh, God, number of speak. Oh, God, Alma watch here. La Fanda number. Oh, God, La watch here. La Fanda Desert First Club. Oh, God, no time. Alma watch here. Where's this year? It's not a traditional Ghana. Oh, God. Hey, your mom, what's you watch about my hand of the Pontemori? We look at that I reach you. Your mother, Marai, sir, and Kaya told me your mother is buying. Sir, what's going to enjoy your mind? You're doing this year. I don't want to say, I'm not saying the Association logo niru kanyi naga ọkọ maka ịfụnanya nwanne fụrụ nwanne eji webido Igbo Association ọkwụrụ gaba kpochiyo ngezi n'aba biko mmadụ eji m ohere a na-ekene ndị niile anyị mere ebe anyị obere anụ anyị ugwu ndị Imo steeti na-ekele unu anyị eriela ji ṅụkwana taa on behalf of my family and my waji Ogo akati edezite bụ nchere and my waji ndị mmadụ gịnị na yugo high chief Emmanuel Akụ Ebonyi State Ebonyi State first one no biko on behalf of Ebonyi State indigenous nọ na Brazil ọgọdụ na yugo abịago nke mbụ abịago ọzọ na yugo na-asị ife abụrụ saga egwu na-atụ ya Igbo State Indigenous Association logo osisi na yugo niru ka anyị na-aga niru ka anyị na-aga ọkwa maka ịfụnanya nwanne fụrụ nwanne eji webido Igbo State Indigenous Association ọkwụrụ gaba kpochiyo ngezi n'aba. With me here is a perfect gentleman, a man with and we don't have to agree on everything all the time, but one thing I'm sure is that I'm here to represent Nigerian and the diaspora, and we'll continue to do this. We'll do this. I'm not to take us to the front, so we're going to support the people we're going to know with 1,000 ways. Niger Brazil!
Saga, Egwana to ya. Imo State Indigenous Association, Obrigado, obrigado, senhoras e senhores que aqui está conosco nessa noite. É com um imenso prazer no coração que a gente está recebendo vocês aqui, brasileiros e brasileiras. Porque tudo que na vida terá reciprocidade. Vocês brasileiros recebem os africanos aqui no Brasil e também nas funções dessas a gente recebe vocês de braços abertos. Vocês são bem-vindos aqui no meio da gente, certo? Esse é o laço que desde o princípio State Indigenous Association na Brazil. Anya kulugo, anya jebego. Onulube Nwanne ya bonoso. Onulu ya nwanne. Ya bonoso. Nwanne bife o. Nwanne amaka. Aziza dị nnukwu n'okwe n'ọkpọlọ. Anya echebego n'udo. Onulube nwanne ya bonoso. Nne m onulu ya nwanne. Ya nwanne ya bonoso. Nwanne bife o. Nwanne amaka. Onye kenye na nwanne ya asaga. Egwu na-atụ ya. Imo State Indigenous Association n'oke osisi. N'iru ka anyị na-aga. N'iru ka anyị na-aga. Ọkwa maka ịfụnanya nwanne fụrụ nwanne ka eji wee bido Imo State Indigenous Association. Ọkwụlụ gaba kwechili yo ngezi na-aba onye jụjụ ajụ na-aba onye aka ma na-aba aka. Anya kwulugo, anya echebego. Onulube nwanne ya bonoso. Onulu ya nwanne. Ya nwanne ya bonoso. Nwanne bife o. Nwanne amaka. Aziza dị nnukwu n'okwe n'ọkpọlọ. Anya echebego n'udo. Onulube nwanne ya bonoso. Nne m onulu ya nwanne. Ya nwanne ya Ogini wayo. Your chance. Ogini, more easy. Ogini. Hey. Wayo. Ogini. Segurei ela, viu? Ele viu? Monesi, Ogini. Go on.
ọjà gịnị na-egwuru m ọja anụmanụ ya ntị echiri m gịnị ka o mere onye na-esi ọgwụ ite ọgwụ n'onwe ya ite ọgwụ bịa butere m ọgwụ hie dowere m ọgwụ ebe onye ozi na ka anyị na ọgwụ mekere ihe ka anyị mara ma ọwụ ihe ọwụ eziokwu onye ozi ike aka tipịa ọgwụ a onye ozi anyị anwa gị tipịa ọgwụ a ọ gịnị nwayọ ọ gịnị Evans. One is wire. Wire. Why? More. Você tira. If I make peace. More if I get me peace. So MC, onye na-apasa ajago. Naya kanana honorable Pennsylvania. Bacon, here microphone for all the people. Hey! More that about more bit.
Imo State Indigenous Association na Brazil. Anya kwulugo, anya echebego. Ọnụlụbe Nwanne ya gbọdọsọ. ọnụlụ ya nwanne Ọnụlụ ya nwanne ya gbọdọsọ. Nwanne bụ ife o. Nwanne amaka. azịza dị n'ukwu n'ogwede ọkwado ewo Anya echebego. anyị echebego n'udo Ọnụlụbe nwanne ya gbọdọsọ. nne m ọnụlụ ya nwanne Ọnụlụ ya nwanne ya gbọdọsọ. Nwanne bụ ife o. Nwanne amaka o. onye kenye na nwanne ya asaga egwu na-atụ ya Imo State Indigenous Association oke osisi n'iru ka anyị na-aga ewo n'iru ka anyị na-aga ọkwa maka ịfụnanya nwanne fụrụ nwanne ka eji wee bido Imo State Indigenous Association ọkwụlụ gaba kwechili yo ngezi na-aba onye jụjụ ajụ na-aba onye aka ma na-aba aka Anya kwulugo, anya echebego. ọnụlụbe Nwanne ya gbọdọsọ. ọnụlụ ya nwanne Ọnụlụ ya nwanne ya gbọdọsọ. Nwanne bụ ife o. Nwanne amaka. azịza dị n'ukwu n'ogwede ọkwado ewo Anyị echebego. anyị echebego n'udo Ọnụlụbe nwanne ya gbọdọsọ. nne m ọnụlụ ya nwanne Ọnụlụ ya nwanne ya gbọdọsọ. Nwanne bụ ife o. Nwanne amaka o. suonu Ọnụlụbe nwanne ya gbọdọsọ. Imo State Indigenous Association na Brazil Anya kwulugo, anya echebego. ọnụlụbe Ọnụlụbe nwanne ya gbọdọsọ. ọnụlụ ya nwanne Ọnụlụ ya nwanne ya gbọdọsọ. Nwanne bụ ife o. Nwanne amaka. azịza dị n'ukwu n'ogwede ọkwado ewo Anyị echebego. anyị echebego n'udo Ọnụlụbe nwanne ya gbọdọsọ. nne m ọnụlụ ya nwanne Ọnụlụ ya nwanne ya gbọdọsọ. Nwanne bụ ife o. Nwanne amaka o. onye kenye na nwanne ya asaga egwu na-atụ ya Imo State Indigenous Association oke osisi n'iru ka anyị na-aga ewo n'iru ka anyị na-aga ọkwa maka ịfụnanya nwanne fụrụ nwanne ka eji wee bido Imo State Indigenous Association ọkwụlụ gaba kwechili yo ngezi na-aba onye jụjụ ajụ na-aba onye aka ma na-aba aka Anya kwulugo, anya echebego. ọnụlụbe Nwanne ya gbọdọsọ. ọnụlụ ya nwanne Ọnụlụ ya nwanne ya gbọdọsọ. Nwanne bụ ife o. Nwanne amaka.
We are proud of you. Are you ready? Are you ready? Oh God. State Indigenous Associations na Brazil. Anya kulugo, anya jebego. Onulube nwanne ya bonoso. Onulu ya nwanne ya bonoso.